Expressing time in Igbo language. Let's express time today. Ta, oboshi, olembe, echi, nwanne. Anytime, mgbe ọbụla, mgbe ọbụla. Today, ta, ta. Tomorrow, echi, echi. Week, izu. So when you say this week, izuka, this week, izuka. Month, ọnwa, month. Ọnwa na-abịanụ, next month. Ọnwa na-abịanụ, next month. Ọnwa gara aga, past month, last month. Ọnwa gara aga, last month. Year, afọ. Some dialect says ahọ. Day, ụbọchị. There's difference between today and day, you know. Today, ta. Day, ụbọchị. There is time. Oge. There is time. Oge kadi. God's time. Oge chukwu. The time has come. Oge rugo. Ka ọ dị mgbe ọzọ. Ka ọ dị oge ọzọ. Bye for now. Or later. Oge ọzọ. Let's wait a little. Ka anyị chere nwatakịrị. Wait, chere. Little, ntakịrị. Let's wait a little. Ka anyị chere nwatakịrị.